Akpa biru telefona ne mo. Eze me gbure ya nsi na ikugba ya asim na ata azumata. Mpa. Aga m na-emeje. Ana eme eguzo, ana matụ m egwu. Ihe ndị na-ekwu ihe ọmụmụ kraft okoro kanu ndị ikom. I stand visibly Maazị Kanu. Anya nọ n'ụzọ. Dọbụ ihe m na-ekwu. So kraft okoro kanu na ndị okoro mgbu ndị na-akwụ stands for Maazị Kanu. Nye na-aza bụ kraft okoro Kanuokrafu mbana Isiakụ. Taa 13th February. Nsị na mgbu egbu okoro na mina nọ na 11th on Sunday. Wụ abalị mbụ na wiki anyị ugbu a. 11 na atangu nu gawara abụọ si ya anụ n'ogbiti obi eze nwanne nwụrụ anwụ mma ya nọ n'ebe ọ nkwa aka n'ibo wo mepe ụzọ o join na gumso kraft okoro kam nako wo mepere n'ibo ye ongu bịa mepe ibo ya afụ na ọmụ ya si nwanne mbata ime ụlọ mbata ime ụlọ mma ya na ebe ọ mgbe m batara anyị tileba ọ nọ ọnọdụ n'ala so ọ nọ ọnọdụ n'ala n'okpukere a ebe ọ fara m ugbu a na ihe ọma emenere ya bịara mena ya avụ anya onye na-ekwukweokraft okoro kanu na ndị okoro ana m ezo onwe m ezo nsi ngwu nwanne m nwangazie ntị ndị agha azanye gị okpu ikpu ugbu a nwanne m ga-esi m na mbikọ m ewukọ iwe motutu mokoro na abana mekwuru m nke eziokwu ina nwanne na nwanne nirikata ndị nzo ụwa zamanta anyị no na-aga ine orikwe na phone kraft nana ikwe na phone inewe ikwe na phone si ya na biko n'obi eze nwanne ya anwụọla n'obi eze kwesịrị ikpe ebere okpu n'ebe obi eze anwụọla na biko na-achọrọ ya onwe ugbu a ọkụ nwanne m gị siwo na ga-abịa n'ọma adakatapu n'ọbịa je gị onye mgbe kwara o chai amina akwa mgbusi n'ọbịa ji gị eji bụ m isi kwa hei ka obi ji ikpuru okwu na ọ bụrụ ọgwụ ọ naghị ere onye mgbupụrụ mgbusi ọ naghị abịa nwanne gị ime ka m mara na anyị na-ewe gị kwugba anyị niile na ọsị na-ewe na ọma abịapụta na gị gbanya fon nwa mgbe nta udo nso nwere gị kuwe na fon si ya mgbu egbu okoro n'ọgụ ọnwụ na-ekpu ebere okpu na gọvanọ na-eche gị na gọvanọ sị m ọfọ gị mekpazi m apụkwarụ na gọvanọ na-eche gị onye na-ekwu okwu ugbu a na-eme ntaviu kraft okoro kanu ekum n'ụtụtụ mmaza ekum n'okore mmaza ekum n'abalị mmaza onye mara ọzụmata onye mere mgbu kwuru na Sunday afternoon ndị onye mgbu kwuru m nta ọzụma agba afọ njụọ ngwu si mgbe udonsi kwuru gị ndị anyị nsara lasị na ọ si udonsi na ọgaje gị na ọ bụrụ ọgwụ ọrịa na aka ya adịghị ugbu a
na ya mekpe ipu esaru bo na tutu akwa na kpakora akpa nke chiachi kiku yomu la de Lagos lotawa bia kpe esaru okwu na aka ya do ya so imaye meneni nsimbu nda goza daga mu biko nwanne m na nke bụ eziokwu na mgbe o jikwu ya na-ekwu ya na ọsị ọ naghị eme na wesịrịkwa na ọsị na mgbe ọ hapụ na ọ ma abịa dị ọpa wiki this week anyị nọ ugbu a sorry last week gara aga na nwosi a na-ama eme ya agọ na mgbe a na-ekwe na Thursday na ọmagba night batawa arụ na na-eme ihe a on Saturday morning. Na Saturday morning. And on Saturday morning I na-eme this thing. Karịrị ya. Na chọrọ ka ọ hapụ Lagos that afternoon, Thursday on so na ma work. Ngwe iso na ma aga. Na business on na flower business. And ọ na-eme. Na ma china atata m egbu ana ma chichi. Mbugi so bejigi. Membu so bejigi. Nwannem. Wo si nguma beberere. Mbugi so ngwan ko chi onwe ya ati de ya are chika tatu onwe ya ọnụ. Mgbe mbugi na-ekwu okwu a we offer phone ya. Around 3 o'clock in the morning. Ebere ge kpong. Ebere ji kpong. Simple. No ma hapo Lagos in the morning. There were na governor na-eche. Na governor na-eche. Mgbe ngwuchi si na governor na-eche. Mgbe ebere singu na governor na-eche. Mgbe isi ya na ọma deputy. Ka onwe ike hazi onwe wuo si ọdịghị na na-egbu ya egbu onwe ya mmemme na ọkọ bịanwa ka afọ ya anya wosi ngwuse ndị aka nọmba ka akwụiri ya ego ma eji abịa ma mgbe isi na ọ naghị ese ndị aka nọmba ka ya ụmụnne ya chigodi achị egbu na machi echi mara aga ọzọ adị wosi ya mba before ngweji ihe na-eme ị na-enweghị ise ndị aka nọmba ngwu ka ebere gị ekwere ngwu 250,000 na akaụntụ ngwu gị valat aka na-ekwu akwụgharịrị another one 500,000 gị ebe na akaụntụ ngwu mgbe isi oke n'ebe ọ dị aga na onye onwe atụ aga ka gọvanọ na-eche chai n'ọbụkana nke n'ebe gọvanọ Abia steeti nọ n'ọrụ aza okwu a ngwu gị pụọ in the morning land ya na-arụ mgbe rutere arụ onye ngwubere space ịfụ ụmụnne na ndị ọdọ o kwesịrị ịfụ wobere ngwu ifu onu tụọ na ọkọni one time to crown ngwu by fire by force ngwu isu na yenwu enye akpaghị ihe akpa ngwu ekweghị ngwu egbu ekweghị ngwu isu na akpaghị ihe akpa anya mmiri akpa na awụ ngwu isu na akpaghị ihe akpa wosi ngwu na-eme ihe kwuru ngwa amaghị ihe ọ na-eme egbe n'ife egbe n'azụ chai ọ dị ọmịiko nwa ndugbo m o nwere ihe mere ni ọ dịghị ekpuru ngwa okpu asị ngwa were aka ya kpuo onwe ya okpu ngwa iwere aka chai ngwa egbo okoro ngwa iwere aka ya kpuo onwe ya okpu after na bana ọkọni mgbe eji na-abịa mgbe a na-abịa ọkọni ka enwee ike duru ngwu pụta na
ọgwụ oge ọkọnị ka eme omenanị n'ebe ọhụ ka eme omenanị na ọgwụ oge ọkọnị ka anyị nwee ike kpee ngwu okpu ihe awụ ọkụrụ asị ewu ejibazi ime efuru n'ụzọ ma ya niile agba isiokwu ihe niile eme disapia agawazie kansụl eburu ngwu pụọ to local gọọmenti ngwa erughị unu ngwa abụghị nne na nna ya anya ngwa batara n'ime ezi ndị okoro ewere ngwu chai sepiti ewere ngwu gato kansụl lach n'ọrụ ngwu iwere aka gbue onwe ya okpu a n'isi kpofu ọsọ ngwu iwere aka kpue onwe ya okpu n'isi mgbe nwe ji kpue onwe ya okpu n'isi asị m kpue izi ebere okpu wosi n'ụwa ha wekupụtara m onye kpiri ngwu okpu ka efu onye ahụ karịchukwu onye ekpiri ngwu okpu ọ dịghị ekpiri ngwu okpu ọ ngwu ji aka ekpue onwe ya okpu by fire by force ngwu iwere aka ekpue onwe ya okpu anyị chọrọ ife onye kpiri ngwu okpu ma o si n'ụha m onye Okrafụ kwuru nsi wosi m n'ụha siwo na Okrafụ si wetupụtara m onye kpiri ngwu okpu dazi arụ okpu bụ m isi ọhụ ekpiri ngwu okwu onye kpiri ngwu okpu ngwu ji aka kpue onwe ya okpu wosonidere ngwu badini ngwu amakwa ihe ọ na-eme ngwu iwere aka kpue onwe ya okpu wofu ọsọ ngwu ikpu ebere okpu agaghị aza mee even ugbu a ngwu egbu na Sunday m na ya nọ nwanne nyaahụ bin 11th Sunday 11 yes nyaahụ 12 13 bin Tuesday 11th m na ngwu nọ na nke obi eze n'ụlọ ya m na ngwu nọ anyị kpawa na nwana sị nwanne na nwanne ngwa na-eme hapụ ma na-eme hapụ ngwu Okrafụ okoro ka na-ekwere ndị okoro ụmụnne m ọ dị eziso ndị okoro na-ekpu esara okpu ndị na-ekpu esara okpu esibu isi ndachi anaghị ama ya ama ị bịa na ndị okoro ọnwụ na ngwu pụtara na ọ bịara ije eze ndị okoro na-eji ijo ngwụsị m na ọ gara etikpara ya mmakara kama nke ezi ibu ma isi iri na nke a na-atụ ya n'ọnụ na okpu a na-atụ ya n'ọnụ ugbu a n'okpuru m isi ahụ na Sọnde na ụka ihe na-eme n'obodo bụrụ na agbarịkwa ya hara hara onye ngwa egbu kwuru m na Sọnde dị now ngwu na ọ na okpu a o kpiri onwe ya nye nchọrọ ime ka arụ mara wụ ndị aga maazị eme ka atụndụ ngwu egwu a okpu oji aka ekpu onwe ya n'ihe ezi mesi a na-eji aka ekpu onwe ya ekpu n'isi a na-ezi mesi adịghị na ndị okoro anaghị eme ya eme onye na-ekwu okwu Okrafụ okoro Kanu onye m si mme ka arụ nụrụ ese nje ibere na Okrafụ kwuru ya and agọdị n'ihi ngwu na-aga ịnwụ ana m achọghị ka ọ nwụọ nwanne m ọ bara m uru maka mbere ivu onwe ma mkpa ọ ma ga anyị ya na-eme ụka ọ dị mma ọ dịrị onye kwu na ntọ dịrị nta na mma